Nothing to you. You see the thing where it costs? Eh? Now what's in that cost? When no need, rap we go church. Leave church money. You no agree. Wait to Oluala. Can you hear it? I go wait to Oluala. I be no say at that time. At that time, our wahala can start. Yeah. Hey. What's it because I'm Make I tell you. Church money, they different. Our problem, they different. Chetapa. Nsogbu anyị nwere dị iche na ego church. Ị ga-ekwakọta ihe niile were ya bom n'isi ma emechi ọnụ. Ịmaghị. Lele onye iberibe. Itubori body ka ga-adọrọ. They're different. Oh. Mosi. Thank you. Onye iberibe ama. Ya iberibe nke gị enwe ihe iji qualify ya. Agwakwara gị ihe agwa mgbe ị na-agụ bụ ego church. Na gịnị ga-eme? Ọ na-eme na apụ ara kịta. Ha? Efu na oje zuwe na. Mosi chere o. Ihe gbasaziri ara ahụ kwụsị ya. Because ị nwere ike na-ekwu ara nke wee jigbo ara abịa mmadụ aga ama ọ. Kwụsịzie ihe gbasara ara. Here. Kedu otu ị ga-esi lecha m anya ma eji ego onye ara? Onwe otu m si yi onye ara. Mba chere. Shine ya anya gị. Gwa m otu a m nọ na. Adịghị m ka onye ara na-agba. Mba, lee m. Onwe otu m si yi onye ara. Ehe na. Ha? Adị mma tata. Isi na ara dị agba. Onye iberibe ama ara ịcha. Nye na ịmabeghị na-ebu onye ara. Slippers, where your shoe? Onye yi shoe ya onye ara. This is the beginning. Small time now. You go pull off your shirt. Small time, you pull off your trouser. You pull your trouser. Because you have offer this upon you become a madman. Were nwa yo na-ekwu okwu ihe gbasara ara because ị nwere ike ịkpọgide ara nke wee ezigbo ara abịa. Ihe iji tụọra mmadụ ihe iji ara tụrụ gị. Onye sị na ya wuo onye ara chere ihe anyị nọ ihe awụ ụzọ ụwa anyị. Ihe awụ ụzọ ụwa anyị. Arapụ gị ebe a na. Ị nwere ike ịmata ebe ị na-aga ma ọ wụ ebe ị nọ. Yes now. Arapụ m ebe a. Straight. Why na my ha mo ebe nneje? Ma nwu ụzọ nụ. Ma hurukwa na ebe nneje. Ịmụ ebe ị nọ mara ebe ị na-eje. Na. Ọ ya wụ na ọwa ezigbo ara pụrụ gị. Kedu otu esi ama nke bụ ezigbo na nke abụọ? Any madness wey fit catch you, still yet you go sabi where you dey go. No be proper madness. Gị nwa na onwe gị na-akpọ mmadụ onye ara ngwa chere. I chetara na ego ahụ wee ego chọọchị ị na-ekwu na m zụrụ. Nọ na-akpatara aza gị ka m zogburu ya. So aka gị dị na ya. In short, ara ebidokwuole gị sef. Yes. Ara enweghị ike ịgba. Maka na asị m jee ṅụọ iyi na be fada. Mme yipụ akwa niile zọdụ ụkwụ na nkịtị bido aka na chechie Chineke si ya. Ọ bụrụkwa na ụkwụ m na aka m metụkwa ego. Ụkwụ gị na aka gị. Mmetụkwa ego chọọchị. Trouser gị kwan. Yes. Ole slippers gị. Ole slippers gị. Uwe gị mere otu ihe ọwa otu uwe ojii chi dị mma na-adị. Chineke taksa. Ị na-aza ekpere. Ọ mara otu ọ dị m n'obi. Ọnwụ ezuru ezu anwụ. Ọ na-agbafu obi. So, ara gbaa mgba gị. Qualify. Anyị bụ ndị ara nke ego. Ndị ara ego. Mosi bụ onye ara nke obi. Onye ara ego. Mosi bụ onye ara nke ego. Onye ara ihu gị sef inwe onye ara. Tata ịhụna na ara ịfụgo ihe eji zi na ara enweghị union. Okwa ebe a kịta ị na-eje ka anyị siri wee gbagote ebe a. Kama anyị ga na-aga one way ịga n'iru bụ jiri bụrụ ndụ ịlaghachi azụ abụrụ ọnwụ nnekwa ka ngị nwa na-echigazi azụ kịta bịa ka azụzụ ka anyị si ebe a gara ihe anyị na-aga. Ara dị n'iche nke m nwere ike ịwụ nke ụgwọ m ji landlord m nke ga-awụrụ ego chọọchị iji. Ịbụ onye ara nke ego. Tata bụ ndị ara nke ngwa jebezi ebe a ka anyị jebezi ebe a emezi anyị ezukọ ebe ọ ya arụ. Ejide ga-akpọkwala m aha. Ọ tata bụ ihe nna ya. Tata bụ ndị ara nke onye o ndị ara onye. Tata bụ ndị ara nke ego ndị ara nke ndị n'ụka. Tata ka anyị si ebe a. Tata bụ ndị ara nke onye o ndị ara onye. Tata.
nothing spoil. Yo, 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 oh, oh, oh. Nothing spoil. Yo, oh, yo, oh, yo, oh, oh, oh. Nothing spoil. Yo. Can I have a wheelbarrow and a dustbin here? Huh? Now who keep this wheelbarrow and dustbin here? Okay, all of them no go answer, eh? Okay, man. No, boy. Can they? Apple, I'm a new boy. Ata! Ọ dị mma. Tata ịnụcha gị ịchọ ịzamoku, eh? Ịchọ ịzamoku ugbu a. Ọ dị mma. Tụgharịa obi ma pụta nga abịa kwa m ụgwọ ụlọ m. Tata gị ka nna gwa okwu a. Ị ka na-agba ọsọ? Eh? Ị ka na-agba ọsọ? Ọ dị mma. Ịgbachasị anyị ga-echi ya azụ bịa kwa m ụgwọ na. Kedu maka oke a? Nothing spoil. Nothing spoil. Nothing spoil. Yeah. Okay, bunka. Na kono manya. Ego. Bịa. Ya na nwa bụ tata ga-enwe uche. Ekwu na tata ralụ m ego m. Ekwenụ nke ọ rapụrụ m ego m wee pụba. Ọ machakwa na m ga-abịa. Ya na tata ga-enwe uche. Ya na agbụ ya nkịta ọ ga na-eme ọfụma ịnụkwa. Nke bụ na ọ gbasara m ego m ya. Aga m ewere ya nụ. Tata ijesia nata ịbịakwa nke fọdụrụ. N'egodu ụdị ego ọ bịabịalụ nka bịa were ihe. Ọ dịka ego ndị polisi na bribe na ọbụzọ dịsa. Ya na ya ego. Tata gbabazie ịgbasi anyị ga-iwetalụ m nke fọdụrụ. Ka iwetara m nke fọdụrụ. 1, 2, 3, 4, 5 puku naira abụọ unu abụkwa na ole ndị? Ole ndị unu bụ ka ebu na-achọ na kọmpandụ? Anyị bụ ndị nze. Ndị nze? Mbanụ. Ndị nze m matara dị ntakịrị nwecha ahụ ọnụ dị obere, Mechie ọnụ gị. Ị chọla ịma? Anyị chọọ anyị apụta ka ụmụntakịrị. Ị chọọ anyị apụta ka ndị okenye. Ị chọkwa anyị apụta ka ndị mmụọ. Mba. Ndị unu nọ dị mma pụtanụ ka mmadụ. Ndị nze abịakwala n'ọdọ. Kwụrụ ebe. No shaking. Kwụrụ ofe ebe. Gịnị ka ị bịara ime ihe a? Unu bụ ndị nze kwesịrị ịma na tata ji m ụgwọ ụlọ nụ kemgbe echi. Faka kwụrụ m ụgwọ ụlọ ya ka m bịa na taa. Ego ahụ kpara aka dị onye nwe. Ọ wụ ego nnu. Ọ wụ ego gị. Mani bụ onye asị. Asị gị. Ekwuru gịnị? Asị gị. Okenye ọ dịkwa n'obodo unu? Anụ. Okenye dị ama na okenye ukwu ndị nke nwere afọ n'ọcha nwa. Mechie ọnụ nwoke a. Ị kwuola nọnsensị n'ọnụ gị. Yes sir, I agree. Ekwere m ekwe. Ịhụ onye bụ onye asị. Yes sir, I agree. You are a great liar. Yes sir, I agree. Ekwere m ekwe. Yes sir, I agree. Ekwere m ekwe. Agree, ekwere m ekwe. Ma unu hapụ n'unu. Gba mmiri ọkụ na nsọ ọkụ na nwoke a. Come on, lie down. Ngwala ya. Hey! Makuru n'afọ gị. Hey! Ndị nze unu abịala ọzọ. Makuru n'afọ gị. Ndị nze ma lezie na ihe anya lezie na elezie. Okwe ma ihe na-eme onye oshi. No, this one I don't agree. I don't agree that one. No. Ngwa. Nye m ego ahụ ịkpa n'aka. Nye m. Yes sir. Well.
Hey! Or not? I agree this one. I agree. Ị na-ala ị ga na-agụ egwu ị ma ihe ị ga na-agụ Mba. gwa gee ntị abụ onye oshi obere kọkọ nne m bụ onye oshi obere kọkọ nna gị ọbọkwa nna nke m nna nze bụ onye oshi obere kọkọ gwa gụọ ya Adị m ego agụ m ụnụ kwela wa. ntị gee ntị ị na-agụ ya ị na-atụ onwe gị aka ngwa Nne m bụ onye oshi mbelekọkọ, nna m onye ori mbelekọkọ, ụmụnne m ndị ori mbelekọkọ, nna m ndị ori mbelekọkọ, nne m ndị ori mbelekọkọ, nna m ndị ori ụmụnna gị ndị ochie mbelekọkọ, ụmụnne gị ndị ochie mbelekọkọ, ụmụnna gị ndị ochie mbelekọkọ, ndị ochie mbelekọkọ. Gaanụ, nwoke unu gaanụ. Tata ihu ihe anyị na-eme n'ụlọ a ejikwara onye ọfọ na ọgụ What do you mean? Can you mean? So Mosi, I say no, always you are ara kwadole. If na the main proper madness one catch me. So you go live, make madness don't catch me, eh? Means what? What do you want me to do? No. Tell me better. What do you want me to do? Eh? So if madness won't catch you, make I go say, make you not catch tata. Emba rapron tata. How crazy boy you make? Money na really angongo. Mosi the wicked. O dole manya na the wicked. Chineke abikwa n'elu a na-eme mistake hụ na onye ọbụla Chukwu kere kechati ya keleg o nwere reason ke kwere fort nwe mba ke keleg gbazi Chukwu ke gị kecha gị ebe a ga-abịa tata isi ga-ebu ibu ka ewu na-atụọ gị na scale ịkụọ 60 naanị isi ga-akụọ 50 o nwere reason Chineke kechara gị dee gị wickedness na ahụ mana amataghị m. Thank you. Mụ the wicked. The wicked. So nna n'ụdị nsogbu a sị na ara agbaala m echi gị ji ọzọ hapụ m otu ahụ. Chineke ekele m gị aga m na-ekele gị ruo ogologo ụbọchị ndụ m niile. Maka Chukwu maara ọ maara ụdị mmadụ ewu mara ụdị obi nwere akwa ihe o ji mee ka ara agbakọta anya abụọ ọnụ. Ka anyị gaa were ego ndị chọọchị gaa nyeghachi ha. Ka udo dị o. Make we carry church people money go give back to church people o. Maka ezigbo ara ịgba mmadụ. Maka nke wee ezigbo ara the men proper madness don dey come. Don dey see. Nke obere ara ka ị na ka ịfụrụ ọ na-eme gị n'isi ya nke bụ ezigbo ara na-abịa n'ọnya ka ị na-aja amụ ibe na. Kezi isi enyi mụ na gị abụọ na-eme eme. Kedu ihe ịchọ ka what do you want me to do? Kedu ihe m ga-eme? Nke gosiri na anya m ara abịago gị n'arụ. So it deserve tata na gbara o. Onye bụrụ ya dojide ya o nara ebidogo tata na gbara. Tata na gbara. Onye bụrụ ya dojide ya nara ebidogo tata na gbara. Ịgụcha gị gwa m. Papa ya ka ị bịara. Gụwa gị ịgụcha gị gwa m nọ. Ngụwa. Tata na. Kedu ihe ịnwa dị ya? Mosisi ego ndị ụka agbaala gara Mosisi ego ndị ụka ịhụnanya ya nụ agbaala gara Mosisi tata na gbara dojide ya o nara ebidogo tata na gbara onye bụrụ ya dojide ya o nara ebidogo tata ala dị gị nso ala dị gị nso Mosisi tata na gbara this man na-atụkwa ụjọ tata na gbara iri ihe na ahụ na Mosisi ego gụwazie ebe ahụ onye ara tata na gbara onye bụrụ gị na o jide gị na na-ejide gị tata na gbara tata chere nụ ya Nothing spoil. Yo.
Tata, on this, open the door. So, Tata, you told him my pose out where? Okay. Now your body go tell you. Gigo Kanjo. And on it. Ibata. A chalo, a man of man of the Afuani. Imanka. Imawanija ebo. Ndinochi. Ndinakwa. Emete, you go come see us. Now or later. What? You nwekwara shame, ịma ihe na-akpọ shame. Lee ihu lee azụ. Jụọ onwe gị, onye nọ n'ime ọhịa na-arụ ọrụ ugbu a lepụta anya nwee na-eti ihe a, ọ ga-asị na isi dị onye ahụ mma. Kedu ihe kwụsịrị m? Achọrọ m na be m. One, ka imechite ọnụ gị n'ime ọhịa anyị na-aga wee ebe anyị kwesịrị na-aga. Ọ kakwa mma na anyị mere ihe ugbu a si n'ime ọhịa pụọ. Ihe gafee ofe atụọ ya aka. Ebe isi ka anyị ga. Ka anyị gaa na chọọchị. Ka anyị otu ọbụla anyị dị, ka anyị gaa na chọọchị. Chọọchị? Chọọchị iriri ego fa. Ka mụ na anyị ji anyị gaba. Lezie ka m gwa gị. Ihe gbasara ihu n'iri ego chọọchị ahụ kwụsịzie ya. Kedu nke bụ na m riri ego chọọchị? Akpa m ego chọọchị aka. Mana by the way, anyị na-aga dị chọọchị. Anyị ga-aga chọọchị. No slippers, no money for pocket. Ka anyị gago ịmana Chineke anyị nakwa na-efe. Ọ maara mkpa anyị, ọ maara obi anyị. Chineke gaji ime ebere nyere anyị aka save anyị from ara. Maka na ike ara adịghị m o. Bịa ka anyị na-apụ apụ. Nnukwu nnọọ Chineke rie narịrị. Nnukwu tata ịkpọzi nnọọ chukwu. Otu a ka Chineke wesi arụ ọrụ ebube. Ofu ntaba anya. Mosi bịa ka anyị pụ. Mosi bịa ka anyị pụ. Ka anyị na-apụ. Asị gị ka anyị pụ. Anapa aga gị na-aga shik. Ọwụ m na-akụla n'ihu gị na-akụla azụ. Mosi. Thank you, ladies and gentlemen, the chief launcher. I must say that I'm very happy the way the PTA meeting today is going. May I now, at this point, call on the principal to please say something. Heavy principal. Thank you very much, Mr. MC. Mr. Chairman, cum Chief Launcher. Dependable co-launchers. Our distinguished ladies and gentlemen, I thank you all. Mine is not going to be a long speech. I feel highly honored by your presence and company here today. And I must confess that I am very happy for the moral and financial support to sports development in my school. I therefore urge you to continue, as your effort is not going to be in vain. May God Almighty adequately reward and bless you all. Thank you very much. Another round of applause for Mr. Principal. Mr. Principal, thanks very much. Thank you. Ladies and gentlemen, the die is cast. May I, at this juncture, call on the chief launcher in the person of Chief Okote Oburu. Nkita Talapwanya Renonu 1 of Umogu. The chief, please. May we put our hands together for him.
Yeah, thank you. Thank you very, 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 very much. Ndiba kwenu. Yeah. Ndiba kwezuenu. Yeah. Yes, I thank you very much because you was here. Yes, everybody was here, and it is a joy. Now, this is donation from Parents Teachers Association. And without no waste of your time, I am donation 50,000 naira. Wait. Like I said, I donation 50,000 naira, including my wife. Not for football, not for any other game, but at least for sport. Yes. Darling, My dear. that spot you said has an S. Hey, Uchimo, that is true. You know, I forget them. Huh? Okay. Yes, ladies and gentlemen, please, my Lolo refunded me something. In that my speak, I forget to press. So, MC, you know how to fix them. So, when you put S, you know what it means, eh? MC, are you with me? Yes. So it is now sport plus S. Please, may we still put our hands together for 50,000 naira, not 50 naira. Please, have we put the S for the chief launcher? Yes. Good. Having pleased the chief launcher, Thank you. pray the chief launcher to please give us his closing remark. Thank you. The chief launcher, please. Yes, Olweno Mume. Makana ayaka kede lingulo. This is the time for action. And all of us was here, so from the beginning, it will happen today. Now, my able MC speak. My able headmaster spoke. Now it is time for me to spark. What do you mean? Yes. Because Sonny MC, insult yourself. MC, insultation yourself. I said insultation yourself. No! You speak. You spoke. It's time for me to spark. It's all right. Chief Okota, you can go. What do you mean? No! Insultation yourself. I'm sorry. We are sorry. Hey, you spoke. You speak. You also spoke. We are sorry. We don't. Bring 500. Ndị nke a gwan. Kechere nke 8 ka m họpụta ọzọ. Ha? Ị ga-ekwo m akụkụ nke m nyere 500. Anyị kwuru 500, match 500 che. Mba, ikwu 500. Usoro yezu, why go sell am 18 naira? Ego mi on. That is so different. I'm going to show you to again. 18 naira. Ina to for long couple on. Why are you 65 naira? Nekwezu. Nekwezu nke anchekwu na ọma ya shu. Ge bia na ekwe m 65. Isha, you go German na awugo ndị afia. 500 che ga. Na awugo ndị afia. I said I am. In short, you only walk. You didn't wear that.
check I nye gị about 1,000. for 500 1,000. Wow, 1,000. Ga wetara gị bịa clean ya. Mba ihicha ya ka ọ na-acha na-acha. Weta ihe bịa shine ha. Mgbe nyenu m ego m. Nke ọ weta ihe bịa clean ya ka wetara gị clean ya. no. Anyị egoku mo, anyị egoku mo. Ya weta ya gị. Anyị egoku mo. Shu mmadụ abụọ ka ị na-ekiri. Shu abụọ. This kind of driver I never see. You drive left, you drive right. Here you won't go. Or for this kind of driver, I don't know for himself. Waiting when I know me self. When I know say clean up them, I'll be when I want make them catch up. My hand no day. Don't mind them. If they catch me now, you go follow me go station. You must say we time to put for you. No say today na sanitation. You time to put for road. Now you want park. Ochongo no. You want to wear time to put. You don't get ready for the house. Ha. Now no say sanitation. No go no. Until that time, who no go no. In fact, it be like say I go drop you out. I not drop to back people. You know whether you go do plan for people to take us. I don't drop you. If you want to make it go. You get back too much. They mind now whether na your father. I beg it. Okay, driver, that one no be problem. Okay. I go pay you. You got fine. You got fine. I beg it. No, I beg you, go, Jerry. Tomorrow that man I'm not looking has for your girl. Move. Masakwana looking has for you. One knows in server. Second, obey rule talking. Get a ganja. Couldn't demand money and mbili some common sense in or you must in your tower. Tower clean up. Move work area work clean up. Mugu clean up. Case step in Ema step on the police. Move where move. Catch you win. The she case wage bobeke. Move mosi. Hey, stop there! Where you go? What is your name? Where are you from? Kai, sorry. I get a man. Oh, this man again. I sorry. Okay, sorry. Officer! Yes, Sarge. Not the same man, no. Not the main man. What did they talk now? Okay, I never talk anything. No. Leave him now, you go talk something. Okay, waiting I do. I just the pass. You just the waka like saying that your father get to all this place. So you know Sabi said today na clean up. To cut, okay, no. I sorry, okay. I no do clean up. I no. You are going to station now. Oh yeah. If I know, made the bury me with my teeth to cut 11, okay. You are going to station now. Okay, I know one go station. Okay, I know one go station. I said, follow me to station. If I pay, may I pay? Make I pay now. Officer, I go pay. Sarge, I don't see this man. He be like be troublemaker. Allow him make he settle here. Hey, settle here. Thank you, guy. Have you one go station? No. I settle. Okay, thank you. God bless you. Now, how much I go pay? 200 naira. Okay. Officer. Yeah, surrender. Yes, sir. You don't pay. Okay, thank you. Wait. Hey, look. They talk to you. Okay, they talk to you. As you don't settle now, make you just find somewhere go do clean up. If we catch you, the main cash.
Yes, okay. Thank you. Wrong. Okay, thank you. Nothing spoil. Chineke anyị nakwa efe dị at least anyị adịla Anjidegodo ego nka. Gebi na-eti ya. Ịhụla at least anyị adịla sure. O nweghị Chineke na-apụghị ime. Hey! Ya bụ na ihe a na-eme agbụrụ unu n'ọkọchị ebidokwana ngwa. Means what? Kedu ihe nke mean? Ị na-eme ka onye isi adọrọ m. Kedu Kedu ị ga-esite gute ego wayo, ego gị natara mmadụ na wayo, were ejebe n'ụlọ chọọchị jenye Chineke. Eche m iji okwu. Mba m tinye na-efere collection ya dapụta. Mba, kọwara m otu anyị na-esi eweta ma ndị a na-echi echichi ma ndị nọ n'ihu chọọchị ma ndị a na-akụrụ aka ndị a na-etu aha ebe niile dị ime otu ha si eweta ego ha. Mba saa m ya. Otu niile ha si enweta ego ha na-ekwu ya. Kama anyị ga-anata ego ka m gwa gị otu ọbụla ego si bata ọya ego. Ịhụbe n'ihe dị iche ebe ọ bụ na anyị enwetatụgo obere ego ka anyị jegodugo akwa ọzọ yirikwara na ọwụ naanị awa akwa ọzọ. Biko bịa ka anyị gaa chọọchị anyị na-aga ka ego ọnọkwa ya mmuvu je tata mkpachi aka m na ịhụ na akụ na-esi obi ike mana nwoke bụ ịjọ. Nothing spoil. Nothing spoil. Ada. Mala on Hausa. I do. How everywhere from my local government? Everybody they fine. Yeah, Kaswa. Alhamdulillah. Wallahi, business are the dress mostly. Oh, thank God. Yeah, we sit down. No one sit down. Yeah, sit down. Ada, sit down. Wallahi. Sit down. Hey. Okay. This one aquarium for bag. No problem, go. You well, now small hungry they catch am. Hungry, go. See. Man, I beg, I get small problem. Problem, go. I want you to give me small money. Man, I give picking food, make it chop. This one aquarium for bag. Okay, I will give my people money. The problem I know about money. Man, why they talk like that, Hey. Man, I beg. I go dash you for money because I love you for plenty. Di mala, on Hausa goro. Di mala. Hey, Ada. Thank you. Who's I go come make I do for jiggy? I'm like she said Jimanaka. Every time I Jimanaka. What's my Jimanaka? I don't mean bad though. I say I hope picking for hand. Hey. Mala no verse. The mala. Mala will go see after now. No wa. Mala. Ada. Bano ka no ihe confession anyị na. confession gịnị? Maka time ka m na-ekwu. Na-agbado ọsọ eje ụka, kwado na alata. Confession ịnwa ndị mmadụ ji emegide maka mmehie ndị mmadụ na-eme ka na ahụ. Ibe na ọmekata efe fada jere esiri mmehie sigide esibutekwa ọnwa ọzọ. Madam, onye gị na-agba aka? Madam ole ndị a? Onye ka gị siere? 200 naira bụ nke ahụ. 200 naira bụ nke a. Ka gị isi awa ya si? Na wanye na 2050. Ngwa wanyere m ụzọ ịtọ. Bịa. Madam, biya ndị a niile. Akwa ndị nke ahụ gba tichara ha niile. Kedu ka ị ga-esi na-ekwu okwu ụzọ atọ? Ego ole nọ? Anyị ji ego ole nọ? Madam, ọkwa n'afọ nke na-eta. Madam, wanyere m ụzọ ịtọ do. Ụzọ ịtọ ka dị. Ụzọ ịtọ ndị 50 ka ndị 20. Madam, o kwesị 20 naira. Wanyere m ụzọ ịtọ. Madam, gee ntị ọmụ na-akwụ ụgwọ. Tire ya ofu. Madam, tinyere m triplet m ga-eri. Nwanne ya unu chọrọ mama ihe nke a. Ịmaghị ego n'ịchọ, ma nke ego n'ịchọ. Gwa n'ịchọrọ ka anyị triplet gị ga-etiri m nke 20. Madam, hapụ nwanyezi ya triplet. Triplet. Madam, biko tire m ofu. Ọ gbasaghị nwoke ọhụrụ ka na-eri. Okay. Gaskiya. Nwata nakwa ata akara nakwa ata ego. Ọ karịghị otu ahụ. Madam, bebe na-emenu. A na-abịanụ. Ọ bụrụ ka anyị gbagide na nke mgbagide taji. Madam, ị na-abịa ka ọ na-abịa? Ebe nwere already made. Ịma na nwere already made ya m ekwe. Ngwa na ya. Madam, esi ụzọ ịtọ dị ihe nke. Onye nwa. Madam, wetani imezi iji nke emezi. Madam, wetani hụ na mmezi ji na ngwari okwu tupu. Ne na nke a ndị obere. Ị na-enekwa anya na efere gị. Abụ onye ama m onye ụdị mmadụ a. Ọzụ Igbo ụzọ ọ ga-achọkwa mmezi. Onye azụ Igbo ụzọ ọ ga-achọ mmezi.
Igbo ka m ga-atọ mmeri ihe bara mmadụ na ọbara na-apụ apụ. mmadụ na nkwebe Ọga, kedu? nna ka gị mere anyị na-ata ji Ese gịnị madam? tata gịnịzi Ọgịnị ya. kezi ka Jim si finish nke ya na multiply hey oshi a ị na-ezu ọ dị gị n'ọbara dị gị n'akwara wee dị gị n'ume ị need serious deliverance onye ụfụ obi Nwoke mmiri ihe ka anyị pụọ ebe a na time adịrọ. Ya madam anyị mmiri ka nkwụ aka. Don kweba na nyuma mmiri ebe a. Nne ke no. Kweba na nyuma mmiri ebe a. Ekwenda abalo. Kekuru si hapụ ha, unu akpọ m unu hapụ ndị mgbe ọzọ. Ọ mụ na-elechi. Ndị onwe ihe ọzọ kọsịrị ihe ọjị nwaanyị ahụ. Ihe a na-abụ eme mbi, ọjị nwaanyị ahụ. Ijikwa n'ego ya. Anyị jegodo na-eje. Gebe na gebe a. Ka ụdị ihe dị nka. Ọga biko anyị sị ka anyị mara anyị chọrọ ịma mamịrị toilet na nsị ka anyị mara ego ole eje. Mamịrị 10 naira, nshi 20 naira. Mamịrị 10 naira nshi 20 naira. Ọga gbada ya ezigbo ọnụ ya gwa ya last. nke anyị anya nsị 20 naira mamịrị 10 naira Ọga ka anyị nye mamịrị. Mamịrị 10 naira. nye anyị tishu O jikwa tishu eme gị. Ọ kwụrụ sinu nna anyị. Okay, mistake. Mamịrị ka anyị chọrọ. Mistake. Mamịrị 10 naira. Ka anyị gawa anyị. Ya dị ọ bụzikwa sọsọ mamịrị ka ọ na-anyụ ebe a. Ị ka na-akpọ ya zip, taịm mamịrị aga na mmebu ukuku na ọda nsi level. Ọsọ unu na-ebiri ebe a. Okay, thank you, sir. Okay, thank you, sir. Chere mụ thank you. Ọ thank you kunu ga-eji wee kwụ m ụgwọ. Ka ọ thank you bụ m ji ebe a jetaba nshi. Gaa nụ ntị, ego unu bụ 20 naira each. Ebuku m na ọda nsi level. Kekwa nke wu 20 ihe anyị na gị kwuru akwa mamịrị anyị agachazi pụta gị sikwa nshi ọgụnwa ga-eji tinye na level nke anyị chọrọ inye ka o ji buku anyị na onye buku anyị ego unu bụ 20 naira finish. ji ego ole ka mmadụ tara kama ihe ajụ mmadụ ji ego ole mmadụ tara ọ bụ na ntazi eji 20 naira ihe niile agbakọta 40 naira ọ bụrụ gị nwere ga akwa ekusigo ọsọ unu taa ji 50 naira nyụọ nsị 100 naira ọ gbasaghị m piripiri niile ọ gaghị enyere unu aka ihe mma bụ na ebuku m na ọda nsi level ọsọkwa unu jenu mechia mmiri mmiri ma nshi unu nyụrụ nke ahụ enweghị uri gbasa m gwa m na ụgwọ m na-ejere ọ ga lee ego gị jide lee good anabatara m 20 naira nke a ụfọdụ 20 naira unu kwụ anya bụ na anaba ọga short anyị agbanyela gị ugwu ahụ too much na mmadụ bara ka onye ọma nwobere nsị so mamịrị mere mistake mepere m ọkwa m gwara ụnụ agwa agwara m ụnụ agwa n'anya ọga anyị akwanyegoro gị ugwu anyị akwanyela gị ugwu anyị akwanyegoro gị ugwu anyị nwere ike kwere mana ihe na-agwa gị efuru ebe ihe na-arụ ọrụ ebe a ka ị gara anyụ nsị ọsọkwa onye bụrụ na toilet dị na Lagos imekọta nwa nwa jee obodo ebe ọzọ jee nyụọ nsị na-abụghị ebe a eziokwu ka na-agwa gị ma akpachie gị ike kpachie gị ọnyụnyụ mamịrị arụ nesili ka na-agwa akpachie gị ọnyụnyụ mamịrị ị na-egwu egwu
Oga Mosi, ke ya na-ebudoro gị ebe a? Oga isize na anwụ sozo anyị na-ada. Bịa machiri anyị ezi. Ụmụ arụ. Ndị ọjọọ. Nothing spoil. Nothing spoil. Nothing spoil. Nothing spoil. Tata one name obogini neme. Nothing spoil. Osisi one name obogini neme. Nothing spoil. Tata one name is in obogini. Nothing spoil. Osisi one name. Every day. If you should finish, come out. Enya. So Buganda in your shilling ladder and I told you, I'm getting what you hold to. You give you go woman. So one day, Hannah, one in the chance attack after my album. About Quaber and walk with daddy. Look, hey, every day for the thief, one day for the owner. I said the man no well. Hey, na paralysis. I'd rather follow out. Ego for a local ladder for my okay. If to say you were, if for sabi the difference between Vero and Veronica, you know where. Did I shoot anyhow? Hey, sorry. I'm telling you. Go and do Thanksgiving. Sure, guy, you did someone in a church. I want to know the geek out you don't die. You'll never be sorry. I'll kill you. Somebody complete. It will not dead man. Wait. What did happen? Cheleno. Nonsense. What did happen? Wait in there. Can you put the ground together? Eh? Emma Honya, get quick in Leonia Mones, and I took Mamma Monia. Oberakanga walking in Barcelona. Eh? In your way go boom, come back for you, so you way go boom. And what about that's my baby. Now, what your baby? Look at that. Back to Sandra Biko. Idiot! Coward, Dikeh. What can I say? Oh, your babe. How will your babe? I'll bring it him now to buy him and guy not to any America. Oh, no, idiot. I'll be here making me working on your say. What happened? One, my name, Madam Abdullahi. I come from Secretary State, Adipo. This somebody every time I go work, I go collect for money, I go collect for sugar, I go collect everything. I go collect for gold. Why I don't think about you every time? Why? What's your matter? Why? This I go collect for money. I go collect for sugar. I go collect everything. When I tell her make you pop, I make I do Abuna. I go tell her Etimanaka. What's my Etimanaka? What like this? Barawo. Easy. I go. But you think I'm easy now? I'll kill you. What like one about you? I'll kill you. Barawo. Nana give back you. Nana give back you. When you hear what Aboki say, if they come here, they collect Mosi. If they come here, they collect money. If they collect money, he go collect suya, he go collect everything go. Every time Papa has make I do Abuna, I go tell me Ajimanaka. Every time Ajimanaka, what's about Ajimanaka? Okay, if they collect money, but if you say make you come for Jigiji, you go say Ejimanaka. Ejimanaka go? Ejimanaka. This one be the one. Mugu. When we hear Miss and we hear Miss Kai Desi discharge Diego, Leo Nugu Kebu. Hey, Mugu was a Nelun Kelly. Aboki, wait.
anakwa ekwu ndị ọ tara ya na-atakwa ọzọ. Ọ na-atakwa na ọjị awa ha awa. Ego, you can go. It's me now. No. Unu kara pu kambo na usa now. Kambo. Go. Wallahi Wait now. Go ihe na-emedi onye a. Lee ihe kpọrọ aka ị na-akpọ eji nwa n'aka. Ya, ọjị nke bụ ọ bụrụ mmanya kịta dị egwu. Aboki. Aboki. Wait, you like him? Now my sister. Now our sister. Go for yard, go wait for me, oh. Go kitchen. Now my sister, you and I'm there. Wait. No, Mba, get up, Orube. You like him? No, get up. No, get up. You never reach like that. Get up. Go. If you want money, go carry and give you for hand. Hey, Maria. So under one condition. What is the money? How much? That's a price. Last card. Where? 500 naira. 500 naira go. You know cost. 500. Yes. For my side, I dey marry for 50 naira wallahi. 50 naira gaskiya. 50. 500 as in 50. 50 naira gaskiya wallahi 500 bacha. Akwa gazi go jere go. 50 naira. Aboki 500 naira. 50 naira gaskiya. 50 naira the girls one of 50 naira gaskiya. Okay, if you okay. So. Mba. It can happen. So. 500 go. No problem. I dey go. Tata eche mu yare welite ku aka. Na ewelite aka onwe gị nwere oji. Hey, Gasi. This one na this This one na okada ko. Okada 40 naira. Okada. Hey. Huh? Gasi. Come again. Ko na api mmadụ ego api na. What this one na for Okada. We go bring am come. Hey. I go bring am for today go? No, we go bring am tomorrow. Tomorrow go? We'll bring it. Tomorrow. Let's see why. Tomorrow. Hey. You praise onye na akpọ nwa. Mmadụ ahụ ọgbakọ na ihe. Here na your shop. Na ya you dey live. Ngwa we dey bring am. Go take 500 ya. Ka weta change. Kiri na take ngwa ngwa nye na. Nothing's Gịnị ka ị na-eti? Obodo ọsọ gbara gawa iru oge ba fada. Eso onye agwara m. Ị ma na igbu oge fada nwere ike na. Yala. Gị na-aga dike. Ị ma na nwere ike ibu. Ị na-aga dike eji mọzụlụ ehi ụra. Ejighị m mọzụlụ ehi ụra. Ejighị m mọzụlụ ehi ụra. Tata. Ọgụ ka ị na-aga elu ihe nji ekwu bụ na ị nwere ike ije kịta ọ bụrụ na fada anaghị. Ọnya ka anyị ji ekwu. Ya. Mana tata bịa ka njọ. Ka njọ gode. Ewe na iwe. Nya orubeghị mgbe ị ya ana m n'ọbe gị na ya adịghị. Lekwa na this man o. Ohi ikwo gị kwụ. Anyị nakwa na-aga gị jụọ m ya gị na-eme. Ihe ikwo kwụsị m na roundabout ka ijọ mgbe ị nwere plan. Kwụsịzi eju m ihe gbasara ịla ya adị m. Ị makwa na ụwa na onwe ihe ọbụla aka m mkpa ugbu a karịa confession a. Dada, confession ị na-eje kịta ọ karịrị ego niile ọ ka mkpa karịa ego niile anyị fọjuru akpa gị. Amakwa m kemgbe ị na-asị m gasi ike ọ ka ị mara mgbe m ga-ewepụ ego lie n'ala ebe m abịa bụrụ ya. Hapụ ihe nke ụwa legide anya naanị ebe Chineke nọ. Ego bụ ihe nke ụwa were obi gị ibi na iru ebe ahụ sef fada jụọ anyị ajụjụ confession si ya 100 naira 500 naira 100 naira 20 naira maka ego gị niile nọ n'ime ego. Ị na-anụ ya? Ego. Ọkwa confession. Yes. Eji nwa ya achụ. Ele confession nke ihe ebu ụzọ ya eje kịta. Ị ga-ebido ịkonfesi na ego ndị chọọchị ibuga. Ka ị ga-akọnfesi na ego ị napụrụ m ete. Ka ị ga-akọnfesi na shoe na mụ na gị gba ebe a kịta abụghị mụ na ya enwe. Anyị izuru ezu na ngụ zutere. Ị ga-akọnfesi dị na ego ị napụrụ nwalam onye ugwu kịta ya nzu. Ndị ike ihe ju akpa amachie ya ọnụ. Saint Moses. Ewo onye nsọ Moses. Zanụ m nọ. Ma aza gị nna m aza gị. M ruo na nke fada masị ya fada mekwara m ka naanị otu mkpụrụ mmehie ka m na-aga ịgwa fada even agaghị m agwaru ya ahụ n'isi. Fada ọ na-agwa m nke ya ihe gbasara ego ndị chọọchị a ihe m jikwa na-agwa ya ahụ agwala maka ihe a na-ekwu na agba chigbuokwa onwe gị n'ọchị. Tata ị ma na nke bụ ara na ọ bụrụgodị na agbagara gị na ndị ọzọ niile sọsọ ego a ijere chịrị n'ụlọ
unu chọọchị agbawagogiri ara Mosi, biko ejikwe m Chineke rịọ gị kwụsịzi okwu gbasara ara ahụ ebe a ugbu a. Ekwụsịzi okwu gbasara ara ahụ ebe a ugbu a. Mosi, mara nke ọma na onwe ihe ọbụla m mere n'ụzọ a na-awụ omenala gị so mee ya. Mba, ana m afụ ka ị na-eme mana o nwebeghị nke ntị iri aka nsoro mee. Ị nọ na-ele mma na-eme rịbakwa okwu ọnụ gị ama. Nakwa echeki maka mgbe ọ ga-eru mgbe a ga-ekewa ego chetakwa na onwe nke iso mee n'anya ka ị nọ na-ele m. Ị na-ele m anya ka mba nsịkọs na egwuregwu bụrụ ha nke ịchịfe aka na-aba azụ na ya nọ ha na ya ọ bụrụ ha nke gbasara ego a ego m a mmiri ama mba ya ntị ego m ama mba ụwa peni sese ọwa tenkọbọ ihe dị n'ụlọ efe apụ mbara nke bụ eziokwu ka m na-agwa onye mma asị na m emetụla m ya aka ebe ọjọọ na ọgbakala ị gaghị eji ego gwusa m egwu Judas bịa ka anyị gawa ebe anyị na-aga biko bịa Mosio ihe a dịkwa ka ihe ọrụ odu nwaanyị baa kedu aha ya Madam 1010 hai asị nọ ihe oge confession agara m ya baruo di ya enweghị anyị mere anyị aghara ịchọgodi 3 bottles gị ṅụọ under guy wee ọkwa amugu ọ da egwu onwe ihe mere ka anyị ghara ịṅụ ya na-aṅụrị ya mmanya fuil na ibido rie shọpụ gịnị mere ndị mkpụmkpụ a ji esi na ndị mkpụmkpụ ka sensị jere nye ụsụrụ yes na onye ọbụla adịghị mkpụmkpụ ya mara na ihe kwara ya ka anyị nwa anya ugbu a gị na onye na-anwa anaghị m eje mụ na gị na-eje let us try it jee ṅụọ mwa ada aṅụ ị na-aga ka ị na-aga aha m aga so m aṅụ adị m eje ngwa nọrọzie here onye rikarịa ogbu karịa ya nọrọ watch one just watch I go to wash you Nothing yes now that idea hey ekperima nke gị a hey eke ichiri kedu ihe na-etiri mba nke gosiri nọ na ochie bụ akara aka ya ọ dị gị na ọbara otu n'olu ala nọ kedu ka ị na-ekwu ihe niile mba ha bụ ndị bi olu ike ha ma gbara ekperima dibịa olu ike ya ka anyị gana ihe na hapụrụ na traụza hapụrụ m aka m gara ka m budo m na-eso unu onye ka iji adọ na traụza nika like this. Hey, that reminds me. You got a mumbo here. It's no idea. I'm on your better not be here every day. One money. Oh, one time I got a poor yala. For what? Nonsense. Come on again. On what time or just like that. Give me one again. They again can get. You are not on our coin. I see on a mania joy. Or send a bottle of road. From time to time, or to every day. Ama m game. Onye ma ihe ọ ga-emekpọpụta na nsogbu a ya mee. The other day o claim na mkpụrụ rice banye n'ime bottle mmanya. Si na anyị na-enye akpọ ise. O meghị m ahịa ọfọ nwa ya ka mmechi ọnụ ka ọ ghara iji ọnụ chụdara m customer. Ihu go n'otu ọgba kpọrọ akịta. Ọ bụrụ na m pụtara ya tupu ya pụọ. Agara m ịghọchi ya n'ezi. Onye nye tinka kpọtara isi abokpu. Well, I know what to do. Mekwa ya kịta ka ịkpọpụta na nsogbu a. A ga-akpọrọ ya ndị nze. Ndị nze a ga-akpọrọ ya ndị nze. Olee ndị bụ ndị nze? Ha bụ ndị bakasị. Ọ bụ sọsọ gwa onye nọ n'obodo a na-amaghị ndị nwe ndị nze. Biko eweli iwe. Ndị a ha bụ mmadụ. Ha na-egbu mmadụ. Ọ ma ha na-egbu mmadụ aka m adịghị ya. Ndị a adịghị egbu mmadụ. But they might go for some kind. They might go like a fast make. Okay. Provided they did the shop. Na ha na ha egbu mmadụ. Achọghị ka ọbara onye ọbụla dị m n'isi. Ndị a adịghị egbu mmadụ. Mana ha nwere ka ha si arụ ọrụ ha na-egbughị onye ọbụla. Ịma go for. Na-arụ ọrụ fa na-egbughị onye ọbụla. Enyi batanụ ka i were ofu bọtụlụ mmanya. A na-ekwu okwu dị ma gị na-ekwu okwu gbuo otu bọtụlụ ya dịzie ka ọ okwu mmanya ka m kwubi ebe a. Enyi bata. A na-ekwu okwu otu esi memila nwa amadi a gị na-ekwu okwu mmanya. A ya ememina ya. Bata ka i were ofu bọtụlụ. A na-ekwu okwu gị na-ekwu okwu mmanya.
Get me a bottle of Gouda. Good ebe. A na-ekwu okwu ata egeji adịzie ka ụmụ onye aṅụrụma. Ka nwụta nwa amadi eme ya ihe mere ndị ibe ya gị na-ekwu okwu mma. Ị ga-eme ya ihe bata n'ụlọ. Gị na ya you so good okay ya. Batawa. Papa ka oti ya siga mụ ada. Hey. Okay, hold on one. Hold on, querido. Hold on, get the bottle of Gouda. Get the question, Gambo. Ima odi ha dey wait, I don't like odi. Achọpụtara m na mmehie niile ị na-eme ị na-ama ama ya n'ode no ị na-ahụ ụzọ wai eziokwu m niile amacha m ihe m na-eme mana ihe niile m ji eme ihe ndị a niile ka m ama nke ahụ na-eme iji maghị ihe na-eme iji eme ihe ndị ahụ ọ ajọ mmụọ dimon ọ na ikpebie ịhapụ ha ga-ahapụ gị rie mbombo ekpebiela ịjụ ha kpamkpam so ikpebiela ịjụ ekwensu na ndị mmụọ ọjọọ ya niile na nrafu ya niile na mpako ya niile ndị na-eme ka anụ ahụ gaghị ụzọ ebebigo m eju mana onye ọzọma biko ihe ọrụ ndị mmụọ ọjọọ bụ denia si ha na malaki ha gabara onwe ha eziokwu gị eziokwu ma ihe ahụ awụ demian ya awụ dimon kpọọ ya dimon kpọọ ya dimon ọ bụrụ na ikpebie kpamkpam ịhapụ ha kpamkpam ha ga-ekpebi kpamkpam si ebe ị nọ yuton rie mbombo nsogbu adịghị ajụla m ha gawara onwe ha gawara onwe ha from today tata ị gaghị atụ asị ọzọ ị gaghị agba asịrị ọzọ ekwere m ị ga-ezu ochi ekwere m otu onye ọzọ ezitubeghị m otu ihe awụ confession ihe awụ usoro confession ị gaghị efe arụsị ekwere m o nwere nke bịatara n'ụlọ ọ dị o were pịa this woman be serious this is confession I na-eji confession egwuregwu ana m ekwu exacting ka o si dị m n'obi ọ dị mma ị ga-egbu mmadụ ọzọ ekwela m egbutubekwana mmadụ ana m egbu mmadụ achọrọ m ịbụ otokoto ị gaghị ahapụ asị m ị gaghị ahapụ ike ọzọ asị m ị gaghị ahapụ iko ọzọ nke edochahụ m anya nke m agaghị akwa iko ọ wụ akwa iko ka m ji akpata ihe m ji azụ ụmụaka dịrị akpụrụ m ka ọ nwụrụ nlekọta onwe m anya onye ozima biko pastọ ihe ewepụrụ m ya ya ka m ji akpata ihe m ji azụ ụmụaka m Chineke ahụ gị ma dee iwu ahụ kelee ka m ga-esi ewepụrụ gị ihe edere ime akwụkwọ nsọ elee ebe anyị rụrụ ma ọ ileza m ga-eji n'obi a simie na edere ihe edere na-edewo ya enweghị m ike iwepụ ya pastọ ọ bụrụ n'oge a ma na confession na-emebisi anya iwu a dịka otu ụkọchukwu ka emebere ya otu ụkọchukwu ka emebere ya ọ bụrụ maka anyị otu ụkọchukwu ka emebere ya ejikwa ndị na-abịa confession na ji agwa nke ma ya bụ iche kneel down o weta nke esi eme asị m kneel down ya nekere ihe ị na-ajụ m nke ma ya bụzi iche madam ị chọrọ ide ọkụ mbụ otu
otu mkpụrụ obere iwu ị jụrụ m ma asataghị ị jụrụ m ajụjụ isii nzata ise 5 daa otu naanị onye niile nwee 5/6 ọ dara ule. Madam, ị na-eji ihe Chineke na-atụnyere mmadụ. Ị ma na otu ihe nwere ike ịkpọba mmadụ ọkụ ala mmụọ. Otu ihe ikwu ịdara nwere ike iduba ọkụ ala mmụọ. Ị ga-eru dị pọgatrị o just pịoi ọkụ ala mmụọ. Mama. Ọ bụrụ maka otu ajụjụ ahụ ga-eme m nje akụ ala ma agarago m aga. Chineke. Mkpachi iko zochi ụmụaka m. Nkwụsị ikwu iko. Bịazie confession. Clear for me. Let me hide myself in thee. Next. ihe akwa ihe karịa ịgba m agwado nwayọọ kpọọ m as man to man karịa ịbịa tebụl ọnụ na pọblik tata bụ isi afọ gwa m okwu chu nke ya dịbịa ọ bụrụ nnọọ nke mụsi isi a ga-efuru lee ya nyechere ala bịa come here. Iwu Moses. Yes, ndị Moses. Chiri akwụkwọ gị. Chineke gọzie gị na akwụkwọ gị n'aha Jizọs. Amen. So, God now called for... Biko, that on the Bible. How many have also? Onwe that on the Bible. Echitara akwụkwọ gị. Chiri akwụkwọ gị na Chineke gọzie gị na akpụkpọ gị n'aha Jizọs. Chineke gọzie unu na akpụkpọ ụkwụ unu n'aha Jizọs. N'aha Jizọs. Ndị nwe n'anya gọnyere unu. Na bano na misa gusiwo.
na-emekwanụ gị eketara m eketa nne gị ketara eketa gịnị ka iketa ai Chineke m ka ihe iketara eketa n'anya ihe a bidoro mgbe ahụ ị na-eme friji ị na-ekwu okwu nọrọ ebe a na-ele gị anya ncheta otu nwamkpi m egburu ị na-ele m anyị ncheta otu nwamkpi nwamkpi m egburu n'ihu Krismas ana m eme prichi uche gị agbata na nwamkpi awụ nwamkpi onye gburu nwamkpi gị kwa chegodu ka nke ọ gị afọ ọrụ ga otu afọ ọrụ ga si eme teku mmiri ekwu okwu ka afọ ọrụ nwamkpi m ahụ si eme ma ọ jọjọ ime ọ na-eme etu a ọ ga-adịrị onye gburu nwamkpi m mma clear for me mama awụ nwamkpi awụ pastor inugo ihe a m yi nga awụ ọwa ọnụ gwale onye mụrụ amati ngwa bilie lawa onye nwe anyị gọzie gị na akpụkpọ ụkwụ gị n'aha Jizọs ngwa bilie ngwasie tọ ala pasta anyị abụ onye arụrụ ala ewe nne di m biko ekwukwana ihe a ndị mmadụ anụ ya gịnị bụ ekwu na ihe a ndị mmadụ anụ ya ọ na ị naghị anụ otu o si agbasa chọọchị Ele otu o si agbasa chọọchị o nwere otu ọzọ na-abụghị otu ndị ọzọ si agbasa chọọchị ama m na ụlọ anaghị ege ntị n'ihe ọ na-ekwu na chọọchị mgbe ọ bụla ọ na-agbasa chọọchị nyapụ ọjọọ ya ndị nwụrụ anwụ nọ ya erunu ebe pasta bụ ezigbo mmadụ gịnị mere ọ da-agatụ n'obodo ha jee kpọtụ ndị nwụrụ anwụ nọnyere ha nne di m ọ bụ di nwenụ anyị nọnyere unu di nwenụ anyị bụ onye nwe anyị ọ bụghị ndị nwụrụ anwụ nọnyere unu Tata. Que de ọsọ achịta debe ọdịkwa. Nna. Tata. Ahụrụ m isi gị na chọọchị. Tata. Gụnwa tata bi na chọọchị. Ihukwa ebe m si na-achụ gị n'ogologo ụzọ. I chetara mgbe m gwara gị na chọọchị taa na ihe ahụ n'ebe m. Si ka ọ bịara chọọchị ọ dị ka pastọ bara ya mba n'ime nrọta. Lee ndị tata na-ekwu okwu. Nwa dị mbụ na-aga chọọchị. Tata biko. Ima mo na kodi me wedding. So wedding o invitation card. So nne invite na wedding. On the 27th of this month. Tata kezi. Kedu ke na to ari ahi show ta. Kedu ke na atu you go na. Ba o nwere sense dị ya. Even ihe nyebere onye asef ọ dị ka mmiri awụrụ n'okwute. Amana m ị ga-akpọ ya. Anyway, ọba ụrụ ịpịa anụ nwụrụ anwụ ihe. So tata biko ana m atụ anya unu. Tata. Ngwa na ga tata. Ha, ebe ọ na-ebe. Mfu na ụmụ ọgbọgọ niile anụchara nwaanyị. Ọfọ ọgbọgọ niile anụchara nwaanyị ọfọ ka na-epiogharị na-agbara araba nkọ. Mụ awụ tata na-agba araba nkọ. Lee ka ngwa dị gị sef. Ijere mụ na gị na anyị. Asị na n'ebe agabi mere, o nwere ihe m gara eweta dowe ya n'ihu gị dowe ya si gị cheki ya. Na mụ na gị na aya akwụkwọ na iwe biri ọwụ o menwere ma chi ekweghị ịmakwa na ihe mere na m nwata ya lọ ọ bụ na decide ya ịnụ nwaanyị taa dị ya
nnu bata nwaanyị ihe nyere ya bụ 4 months 4 good months ka nyere ya ọmụrụ ofu agadaga nwaanyị debe nwaanyị bụ sọ mma kwụpụ akwụpụ ịkwụ ya nmalịcha ọkwa ịfụ ya nmalịcha uju ọkwa imi ị nwere ike ịchọ ikwu ihe ọzọ bọta ọ bụrụ maka nwaanyị mechie chapta ka ịmakwa na asị na ọmụmụ nwa na-esi na ihe a anyway ihe ị ga-amụta ụdị ndị ahụ ndị ezigbo moto ga na-agbafesi ndị ezigbo ihe ga na-akwụsị ya ndị tipara ndị ọkada ebe adịghị mma ị na-ajụkwa ajụ nshọt anya m ebu ụzọ ja mmadụ ji aka edisi aga m ebu ụzọ mụ nwaanyị ya m ebu ụzọ mụọ nwoke maka m bụrụ ụzọ mụọ nwaanyị otu a ka ihe na-epiogharị na be m na-aga ka ozu akwara akwa ịgbaga agbaga gbada agbada na-eje ka busu gburu oke ana ịbụ na iwu ma nrapa mụnwa tata wuma nrapa mụ ahụ tata wuma nrapa na anyị izechukwu na ikpebele chọọchị ewezụga ya enwe ihe ego beghị na-eme gịnị mba mụ na gị na-ekwuli okwu a na-akpọta ego bụ mma aha maka ịma ego bụ mma anyị na-ekwu okwu ya na-akpa agwa ka mama ịghọta ọ na-akpa agwa ka amụsụ ịkpọ ha ya aha 5 minutes ya wụọ mụ na gị na-ekwulu mgbe nwa nke lusi gịnị ka m gwara gị ugbu a kedu ihe m gwara gị gịnị mekwara iji kpọwa ya aha ndị ya na ha so dị ka ndị nzi na landlord m so ha n'azụ bịa landlord ohere ya Nothing spoil. Nothing spoil. Nothing spoil. Tata nwanne obogini neme. Nothing spoil. Osisi nwanne obogini neme. Nothing spoil. Tata nwanne isi na obogini. Nothing spoil. Osisi nwanne wetin dey happen. Nothing spoil. Iri mmadụ ibe gị nnukwu igeri ya mmụọ. Tata. Iri mmadụ ibe gị nnukwu igeri ya mmụọ. Tata. Landlord na-eche gị ole bi nọ. Tata. Landlord na-eche gị bịa kwụọ ya ụgwọ. Tata. Iri mmadụ ibe gị nnukwu igeri ya mmụọ. Moses. Tata nwanne ọ bụ gịnị na-eme? Nothing spoil. Nothing spoil. Osisi nwanne ọ bụ gịnị na-eme? Nothing spoil. Tata nwanne isi na ọ bụ gịnị? Nothing Jiri ego spoil. Chineke ara gagba gị. Jiri ego ndị chọọchị yo ara gagba gị. Were nwayọọ kwụghachi ya maka ara ịgba gị. Iro n'iru pastọ ukwu eziokwu. Ara abụghị ebe a ị ga-amakwa ụzọ la. Moses. Nothing spoil. Nothing spoil.